Otu akpọrọ Awka for Christ Initiative akpọgo oku ka enwee njikọ aka siwanyere ike ya na ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service. Ndị otu akpọrọ oku mgbe ha bịara kpọtụrụ onye Managing Director Anambra Broadcasting Service ABS Bosa Chiro Obidegwu dịka ha na-ejikere maka ọgbakọ ekpere ha nke afọ 2023 ga-ewere ọnọdụ na nso nso a n'Awka. Blessing Dennis kọrọ ya ka gbasara ya bụ ọgbakọ ekpere ka o si wee gaa. Ya bụ njem ahụ dịka otu ahụ si kwuo bụ n'ijikọ aka ọnụ nyegara ụlọ ozi ABS dịka ha na-akwado ya bụ mmemme ekpere nke ndị Awka for Christ Initiative na ndị ụka niile dị n'Awka jikọrọ aka ọnụ bụ nke ha kwuru na nke ọ ga-amalite abalị 25 ruo na abalị 26 nke ọnwa Nọvemba 2023. Ya bụ mmemme ekpere bụ nke ga-akpọkọta ụmụ Chukwu na mba ụwa niile tinyekwara onye Reverend Dr. Uma Ukpai bụ onye ga-anọ na isi mmemme ekpere ahụ. Ndị otu ahụ bịara mmemme ahụ bụ onye Awka Zonal Chairman bụ onye dutere ha bụ Reverend Anthony Onuko. Reverend Onyekachukwu Bosa kọwapụtara afọ ojuju ya nyegara ndị ABS n'ime ka ha bụrụ ndị mba ụwa ga na-anụ onu ha ma tinyekwara n'ịgbasa ozi Chineke na steeti a. Reverend Bosa kwararịrị nyegara iwufu ọbara nke karịrị na steeti a, ịzụ ana nakwa imerime ihe ndị ọzọ ma kwuo nwee na Awka for Christ Initiative bụ otu nduru uchu na ịgbasa ozi ọma nke Chineke, inwe olileanya nwekwa nchekwube na Chineke ga-anọnyere ndị Awka ma mba ụwa niile. N'okwu ya ka onye Evangelist Jeff Nwabueze kwuru na 2023 ọgbakọ ekpere ahụ bụ nke ga-ewechata ihe niile nke a narugoro ha na mgbe gboo ma kwuo na isi mmemme ahụ bụ nke na-akpọkọta inwe ịhụnanya, inwe udo nke mkpụrụ obi ma kwuo na ọ bụ ekpere ka mmadụ niile chọrọ n'oge ugbu a. Na nzaghachi ya ka Sachido kọwara na ABS dị njikere na ịkwado ọrụ ọma Chineke nyegara ndị Awka for Christ Initiative ma too ya bụ otu maka idu uchu ha n'ọrụ na iwebata udo na ọganiru nyegara ndụ ndị mmadụ bi n'Awka. Onye ABS boss ahụ kwuru na ekpere bụ ihe kachasị mkpa n'oge ugbu a ma kwe nkwa na ha ga-ejikọ aka ọnụ na ị na-agbasa ozi Chineke oge ọbụla ma dụọ ndị Anambra ka ha jikọ aka ọnụ na ndị Awka for Christ Initiative ka ha webata ezigbo ịdị n'otu na steeti a. Ya bụ isiokwu ọgbakọ ekpere a bụ Jesus Christ Raised in Awka. Ọtụtụ ndị isi ABS nnọọ wee nabata ya bụ otu a gụnyere onye Acting Director nke News and Current Affairs Department bụ Odoziakụ Jiri Jeff Nwabueze nakwa onye Director nke Commercial Department bụ Odoziakụ Beatrice Akwanamye site n'Awka. Aha m bụ Blessing Dennis maka akụkọ ụwa ABS.